Eji egwu eji, ọ bụ ebe anọ, ebe anọ, ọ bụ ebe m na-aga. Ngwa, soro usekwu ndị Igbo ebidokwala. Okoko usekwu ndị Igbo amalitela, emeela eji eme ọnụ. Usekwu ndị Igbo amalitela, ọ bụ egwu eji, o bidokwala, ọ malitela, ọ malitela, o bidokwala. Usekwu ndị Igbo ebidokwala, erimeri eji mara ndị Igbo. Usekwu ndị Igbo amalitela, ọ malitela. Usekwu ndị Igbo amalitela, ọ malitela, o bidokwala. Igbo ndị ọma, ekenekwa m unu. Asị m nke onye chiri ya zelu. Ọ dịrị nwoke mma, ya dịkwala nwaanyị mma. Nsị na nke anyị ga-eri akọkwa n'anyị, ma nke ga-eri anyị, Chineke chụọ ya ụkwụ elu anyị. Ọ ga-adịrị ụmụ Igbo niile na mma. Eji m ohere a na-anabata unu n'emume usekwu Igbo anyị, wee buru ukpe ekene wee na-ebujelụ ndị ọnga bụ ndị na-akwado emume usekwu Igbo nke ụbọchị taa. Ọnga enyemaka ndị nne anyị na-asị jide nke unu ji. Ụmụ Igbo, n'ụbọchị taa anyị ga-ewetala unu ofe a na-akpọ ejirimara ndị Igbo, maka na ọ kwasịrị Igbo na-esi ofe anyị chọrọ isiri unu ụbọchị taa. O wee bụrụ ofe ọha, dịka usekwu Igbo si wee chọọ ịkwadolie unu. Ịma nke omenala anyị si wee dị n'usekwu Igbo, anyị ga-ebu ụzọ gosi unu ma kọwakwala unu, zikọ unu n'otu n'otu ngwa nri anyị ga-eji wee kwadolu unu ya bụ ofe ọha njirimara ndị Igbo. Ka anyị bịakwa. Nke mbụ bụ ọha na-ekwu ya ebe a, akwụkwọ ọha. Enwekwara ife na-eyi ya a na-akpọ uturukpa, mana nke a bụ ọha kpọmkwem. Nke a bụ afọ anụ, nke a bụ ulu anụ, nke a bụ akpụkpọ anụ, nke a bụ ede a ga-eji wee lọkọ ya, nke a bụ ịsha, nke a bụ azụ ọkpọọ, nke a bụ okporoko, isi okporoko, ịchọkwa ijiri arịa, nke a bụ akwụkwọ ụzịza. Ụfọdụ na-ejikwa mkpụrụ ụzịza, mana eji m akwụkwọ ụzịza. Nke a bụ mmanụ nri, mmanụ Igbo kpọmkwem, nke a si ya n'Igbo. Nke a bụ nnu, nke a bụ ogiri Igbo, ogiri isi, ogiri Igbo. Nke a bụ ose, ose ọkpọọ. Nke a bụ ogiri bekee, ọkwa ọnga o enyemaka ndị nne, ogiri bekee. Ngwa nri ndị a ka anyị ga-eji wee kwadoro unu ofe ọha. Ka anyị bịa, ka anyị burugodo ụzọ sinye ede. N'anya fụ na asago ya bụ ede, asa sapụ ya aja o ji pụta ụwa. Ka anyị na-esinye ya bụ ede, ka anyị sinyekwuzie afọ anụ, mana anyị ga-ebu ụzọ sinye afọ anụ maka na onyenwa ga-afịa arụ ihe. Tinye nnu, tinye ogiri bekee, na-ekwu ya ọnga ya ka anyị ga-eji wee sinye bụ anụ. Anyị ga-etinye obere mmiri. Ọkwa ifuru na m ebenyere yabasị, ada ebenye yabasị maka na yabasị na ogiri Igbo ada ejekọ n'ite. Itinye ya, ọ ga-eme ogiri ọtọba ose ose, ịghọtago? Ọ na-emebi ogiri. Ka ha ha na-esigasị, achọrọ m ka m sinyekwuzie mmiri anyị ga-eji wee saa azụ. Anyị kpachazie ọha. Mana agwara m unu na ofe tata bụ njirimara ndị Igbo. Wee fụzie ka esi ada akpachi ya, ka esi akpacha akwụkwọ nri ndị ọzọ. A na-akwa ya akwa. Ife a na-akpụ ya bụ ka akwachasịa ọra. Ịkwa ọha na-enekwa n'anya. Iwelu nwayọọ, ị na-eme ya nwayọọ nwayọọ. Ka anyị kpachasịgorie na-enezi anya. Nke a abụrọ nke eji mma ebe. Ifugo, agwara m unu na chi ekechara ya ka eye peke peke peke. Ekwe otu esi akwachasị ya, ọkwa ifugo. Nke a abụrọ nke eji mma ebe. Ibi iwelu nwayọọ na-atụwasị ya, iwelu nwayọọ na-atụwasị ya. Ifugo ka ọ dị, ọkwa ịfụ ka ọ dị. Dịka m gwara unu, ụfọdụ ada atụwasị, akwachasịchara anya awụnye n'ite otu a. Mmiri anyị ga-eji saa azụ adịgokwanụ mma ka anyị sakwụsị azụ. Tinye nnu. Ka anyị sakwụzie okporoko. Anyị asasigo isi okporoko a dịka m gwara unu maka ifichapụ nzu. Ịma na o nwere ife na-adị ka mkpụrụ aja. Ọ mkpụrụ aja ka m na-akpụ ya ka ọ gịnị na-adịba na ụbụrụ okporoko. Imepe ụbụrụ ya, ọ na-adị mkpụrụ ịbụọ. Gbakwa mbọ fụ na ịtụpụsịrị ya bụ mkpụrụ ịbụọ maka mmadụ ịtakwu eze. Ọ dị mma. Kịta anyị ga-awụnyezi ụmụ ife niile a na-ata ata belụsọ akpụkpọ anụ, maka ị na-anya fụ na akpụkpọ anụ ma ọ dịgo nlo. Wụnye ulu anụ, tinye isi okporoko m, wụnyekwue azụ ọkpọọ. Ite m na-afa agbagonite. Anyị ga-agbanyekwuzi mmiri. Tinyekwuo obere nnu. Kpuchie ka ọ na-asụ ka anyị sụzie ede, maka ama m na ede a eghego. Ọ dịgo mma. Ka anyị sụkwuzie ịsha. Ị na-anya ịfụ na asago m ya asa. Ọ dịgo mma. Oge elugo mgbe anyị ga-eji wee tinye mmanụ. Ị ma na ị nwere ike jirikwa akwụ, nwere ike jiri akwụ wee sie. Tinye ede. Ụfọdụ nwekwara ike jiri achị maọbụ ụkpọ maọbụ ọfọ maọbụ akparata ka ọbụla. Ntinye ose. Ose m a na-afụkwa ụfụ. Anyị akpụchanyezie ịsha. Etinyekwu obere mmiri. Anyị ga-etinyezi ogiri bekee, nyekwanụ ya ọnga mkpụrụ 2 ka nji enyemaka ndị nne. Anyị kwuchie ka ọ na-asụ, ka anyị gbarie ogiri. A sị na etele anụ etele azụ, ogiri bụ ọgwụ ofe. Anyị ga-eji obere mmiri gbarie ya. Nke a bụ ya, ogiri nke a bụ ya, ka anyị tinyekwuzie ya ozugbo. Ọ na ha akpakọta onwe ya ọnụ. O ya agwara m unu na enwere ụdị ife a na-afụ n'usekwu. Ọ ghọtabago? Chie ya. Ị na-anya fụ na ekwuchiri m ihe a ọfụma, ọ ka o wee nyere ede aka wee lọkọọ ofe, ka o nyere ya aka wee lọkọọ ya bụ ofe, ka ọ hapụ ịgba sala sala. Anyị ga-awụnyezikwa ya. Asasigo m ya asa, ka anya bụ akwụ soro ibi ya gbaba mmanụ. Yawu. Anyị kwuchigodi ya ka anyị wee bezie ụzịza. Mana ekwuru m na ụfọdụ na-ejikwa mkpụrụ ụzịza, mana akwụkwọ ụzịza ka m chọrọ iji. Adịgokwa mma. Anyị ga-asazi akwụkwọ nri na-aba. Anyị ga-eburu ụzọ saa ụzịza, maka na onye maka a ga-ebu ụzọ tinye. Anyị asazigo ụzịza na ọha. Anyị tinyebezi ife na-ekpo n'usekwu ma ife na-ekpo n'usekwu ma ọ kpakọtabagokwa onwe ya ọnụ. Ka nnenegodu nnu tupu m tinye ọha. Hey! Analuo m ana Igbo kpọmkwem. Ka m tinyezie ife akpọrọ afa wee sibe ya bụ ofe. Heu! Iwere ụtara asụmara asụma wee jekwuru nke a. Ọ bụrụ iricha ya, ọ bụrụ gwai. Okorobịa kwacha anya were ụtara asụrụ asụ, asụrụkwa m nke esere ese, nke abụrụ nke nri ọka, wee jekwuru ya otu a. Okorobịa kwacha ya, ọ bụrụ akwa akwụrụ. Hei! Ofe m enyegokwa ife achọlụ. O nyegokwa na ife achọlụ. Mkpuchie ya kịta, ife nyerie nkeji 2 sọsọ. Bịazie kpagharịa ya, kupụtezie, ewedagabi ebe o kwesịrị ịdị. Nke a na-asụ Igbo. Ọ na-asụ Igbo. Hey! Ee! Agwara m unu na ewere ụtara asụrụ asụ wee jekwuru nke a, ọ bụrụzie gwai. Agbanyụwa m ọkụ. Ofe ọha dịka usekwu Igbo si wee sie. Ụmụ ife a na-ata ata, o zukwere ezu ebe a o. Uru anụ dị ya, afọ anụ dị ya, akpụkpọ anụ dị ya. Ịghọtago? Ife niile a na-ata ata n'ofe dị ebe a. Okporoko dị ya. Chọrọnụ m ụtara akpụ. Igbo nwe m, nekwa na ya ebe a. Ofe ọha dịka usekwu Igbo si wee kwadie, nekwa na ya ebe a. A sị m na ofe a bụ njirimara ndị Igbo, maka na ọsọsọ Igbo na-ete ofe ọha. Nekwa na ya. M wee sị na ọ bụrụ na nke m siri taa masịrị gị, na ọ ga-asọkwa m ka ị sonyere m oge a n'izu ọzọ, ma zitere anyị ozi n'akara Facebook anyị. Anyị ga-achọ ịnụ ụsa gị. Akara Facebook anyị bụ www.facebook.com/usekwuigbo. Ọ ga-amasịkwa anyị ka ị jee na YouTube anyị jee were anya gị gbaa ekeresimesi, maka na ụmụ nri niile a anyị siri na usekwu Igbo, ma ofe ma nri ndị ọzọ, gbalụ pụsịka na YouTube anyị. Ọ ga-amasị anyị ka ije were anya gị gbaa ekeresimesi. Aka m bụkwa aka na-esi ite n'usekwu Igbo, Odoziakụ Ifeọma Esione. Ka ọ dịbagodu na ụmụ ibe. Usekwu ndị Igbo ebidokwalanụ, ebidokwalanụ. Usekwu ndị Igbo amalitelanụ, ọ malitelanụ. Usekwu ndị Igbo amalitelanụ, o bidokwalanụ. Ekwe ji, ọ malitelanụ. Ịmanụ usekwu ndị Igbo, usekwu ndị Igbo ebidokwalanụ. Erimeri ji mara ndị Igbo. Usekwu ndị Igbo amalitelanụ, ebe a nọ, o bidokwalanụ. Usekwu ndị Igbo amalitelanụ, ọ malitelanụ, o bidokwalanụ, o bidokwalanụ, ọ malitelanụ. Abịa n'usekwu ndị Igbo le, ife a na-eri eri, ife a na-ata ata. Ịma n'usekwu ndị Igbo bụ egwu eji, egwu eji, ọ bụ ebe a nọ, ebe a nọ, ọ bụ ebe m na-aga. Ngwa soro usekwu.